biko nne unu ụkwanụ ndị ole? Ama ndị obodo anyị, ndị ala anyị anọ. Chimo, ha ndị ebe ka anyị ebe mana ebe ka anyị ga-asụtara m Igbo ebe a. Onye ka ịsa anya adịrịsị, onye ka ịsa anya bụ Onyi, ịma nne ha na nna ha ebe ahụ, ebe Ekonu, Lagos. Ha wee chọzie aha bara uru, ụmụ aha ndị a na-atọ ụtọ, ụtesi, wee gụnahụ aha mefuna. Nne biko m ajụ unu na Eko ebe ahụ a mụrụ unu, nne gị na nna unu onwe ha ihe Igbo enyere unu biko? But I don't like telling people that. It sounds primitive and decaying. Same here. My name is Onyi-Igbo. I think it's not the primitive. Onye ka azawa good. She's not let of na good. Amazon na Igbo anya wotele ihe deme no fashion. But really, come on. This is the 21st century. Hey, we can't afford to go backward. People should tell Onyi-Igbo. But because of her production, she will not agree with you guys. Okay, mechipụ ọnụ gị ihere gị na-eme m. Ọ sị na ugbu a na ihe na-eje ihere ọ na-eme gị. Hapụkwara ndị eshi ọta mụ na gị na-ebe. Ichefuna ma m na gị na-aga na mmiri na-egbu gị ezigbo ilu. N'agbanyeghị na iwu nwoke, mana m na-egbu gị ezigbo ilu. Elekwana echi nwanne gị nwoke kpọrọ gị jem Eko. Chima! Nne gị na nna gị kpọrọ gị Chima. Gị jee Eko, Lagos, tụfuo Chima, ree Chima. Nara ha Williams lọta, Chima aha m efukwana. Bịa ma jụgodị gị Chima, ị nwụdịrara ka ị nwụrụ abụ. Ị nwụrụla ka ị nwụrụ abụ nwa Igbo dị ka gị jiri gaa Eko, tụfuo Chima, kpọrọ Williams lọta. Hey! Aha m efuna. Ndị Igbo kwesịrị ịbụ ndị amara ama na mba niile. Mana ugbu a ọ dịrị ụzọ otu ahụ. Ị gaa na ndị ugwu ya ndị Awụsa, ilegodi ha anya ma site na nri ha na-eri, akwa ha na-eyi, asụsụ ha, ị ga-agwa m na ndị a wụ ndị ugwu. Ị bịakwanụ ndị ọcha, site na nri ha na-eri, asụsụ ha na-asụ, na ojiji ha, ị ga-amata na ahụ ndị ọcha. Ka ha bịazie na be ka anyị ebe awụ ndị ofe mmanụ site n'akwa ha na-eyi, site n'asụsụ ha na ihe ọbụla gbasara ha, ị ga-ama na ndị a ndị ofe mmanụ. Agbadatazi n'ala Igbo anyị ebe a, ihe emebie. Kedu ihe na-emenụ? Ọ gịnị na-eme anyị? Biko nụ ndị Igbo, aha m efukwana. Unu ekwekwana ka aha unu fuo. Kedu ka nwafọ Igbo enyere aha Igbo pụzie wereza ha oyibo wee lọta? Biko nwada Tracy, kedu ihe Tracy pụtara? Ngwa lee na ọ gbarụọla ihu. Ọ mahụkwa ihe Tracy pụtara. Ọnụ na-azakwa Tracy. Ọ sị m na ọ fashion. Ọ sị m na onye kacha na ọ dị ekeghị. Ihe aha Igbo anyị wụkwanụ njirimara anyị. Biko na unu ekwesịna ka aha anyị na-ana. Aha m efuna. Biko ndị Igbo ebe na ebe ọbụla unu biko gbanụ mbọ meenụ ka ihe njirimara Igbo, asụsụ Igbo na omenala Igbo ọ hapụ ịnwụ. Ndewonu. Ụta gosi ha m n'ọnụ. Ndewo.